nna anyị ukwu anyị ọzọ Uchenna ọzọ anyị abịakwa ọzọ anyị ekenekwa gị anyị na-asị nke iche ezebe kịta anyị na-abanye ihe gbasata eze obodo kedu nkọwa anyị ga-enye anyị ihe gbasara eze obodo enwere eze ọdịnala na-eso ọdịnala aga tupu oyibo abịa tinye eze oyibo mana obodo dị iche iche nwesịrị eze oyibo anwa ka ga-enwekwa ọzọ ọdịnala anyị Igbo ji wadị ebube maka na eze oyibo ama ngodo nwụrụ naanị ebe a na ị ga-anụ na-eze ọdịnala bụ ibe ga-eso nta n'usoro ibe dị na omenala so eze anwa ọ bụ na obodo echie gị eze ba ga-ebunye gị ọfọ n'aka ọvanwa obodo bunye gị bụ mkpụrụ obi obodo anwa niile ka iji n'aka ebe anwa ma mgbe eze ọdịnala kwụ ọtọ n'ọgbọ obodo n'etiti obodo niile na-agwa obodo okwu oge yipụ akpụkpọ ụkwụ oyi n'ụkwụ zodo ụkwụ ya na-abọ n'anị n'aja anị batara ebe anwa ozodo ụkwụ ya na-abọ n'aja anị ụkwụ anwa ozodo n'aja ana nwee ibe ọ na-egosi bụ na ọ na-akpọkwu mkpu a n'ebe abụ niile o zodoro ụkwụ ọ bịa gbagharịa aka ebe ibe niile ọ na-agwa obodo bụ eziokwu maka na mgbe a na-eze obodo bụ ọfọ ndị beba n'aka ebe ọ na-agwa obodo okwu ya bụ na ya bụ eze ekwute mma ọfọ anwa echedi ya chedoruo ya na nka ọgbọ n'obodo nyere dịka etu omenala Igbo si kwuo anyị ekele gị ịkọwa nke ọma dịka eze ọ bụ eze ọbụla ka a na-enye ọfọ anyị kọkwa ihe bụ ọfọ eze ọbụla ka a na-enye ọfọ dịka ifikọta maka ọfọ ọ bụrụ eze ọbụla ka a ga-enye ọfọ